elu ala amami na gbata o nwere ndị ọ dị nnọọ ka ha ga-azụtacha ụwa ka ha gaa n'otu ụbọchị zụtacha ụwa naanị maka gịnị ekeresimesi o wee bụrụ ya ọnwa Disemba ọ malitela ọnwa na-eji egbu wayo ike egboro nwata nwoke ọchaklara ịmana o nwere ihe mbịarabịa notice recently ma ọ bụrụ ndị na-asọ ngere na nso nso ka ndị mmadụ si agbakeri ala ndị na-azụ ahịa ndị na-anya ụgbọala movement ndị mmadụ dịzi faster nwere inu onye ọbụla na-emezi gbirigbirigbirigbirigbirigbiri try to meet up cover up lapses ndị na-ere cover hụ you know ama m onwe na ka isi ihe ọkụ ihe dịka elekere 6 maọbụ elekere 7 nke mgbede gị gapụ ihe dịka n'ebe Douglas wedara gị hụ ka ndị mmadụ si aga gwagwagwagwagwa ụfọdụ na-aga ka ndị nsị na-akpa ụfọdụ na-aga ka o nwere onye ha kpọsara n'ụlọ ọgwụ ma ị na-akpachapụ ya anya nwere ike nọkọta gị tiwapụ ọsọ so this one where people dey run like this wetin dey happen ọ dịcha onye ọbụla họrị gị gbawa onye bịara bịa doo m anya ọgwụkwa ekeresimesi ọgwụ ọ tajirila ikuku ya ekuwela otu ahụ na-eche ameghe oshiwena ọ ya ihe mere ọhịa tụwala ọ dawala gbimgbim yọm ọnwa eji eme ọtụtụ arụ dịgasị iche iche ọnwa eji eme ọtụtụ arụ dịgasị gịnị iche iche ka adịkwa ka ibe ka ọ dị asị mmiri ọbụla ọgbọgịrị kpatara ka a na-eji esi ya n'ihi ya na mgbede a isiokwu anyị ga-eleba anya bụ isiokwu agbadoro okwu n'ihe ndị ị kwesịrị ibu n'obi dịka agaje ime mmemme ekeresimesi nke afọ a mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa kelee ọha na eze nwata nwoke ọchaklara nwaanyị ji chaja m na-acha mmiri mmiri ndewo Igbo ndị ọma Igbo dị sam mgbede ọma nọ olee otu unu mere na ahụkwala anwụ nke taa ejimaka na ọ charụ n'ogbu na ebe niile anyị nọ ejimaka na nwekwara ihe unu ga-eji ehi ụra na unu ga-enwe ọkụ unu ga-eji ehi ụra n'abalị amaka uche uduka anwụ chara anọ taa uduka hit ahụ mkpemọkụ ọ ga-ekpe ọ dị hot biko ọ dị hot ya gaziere kedu dị ihe ị na-ekwu gbasara data my charger enwere m olileanya ka na enwere m ike use charger m ahụ this Christmas o nwere any possibility na enwere m ike uche enweghị any possibility maka na enyela m gị charger abụọ gị si na ịchọ hụ ịchọrọ Clara kedu ihe ime nyere ba enweghị any possibility enweghị any possibility mgbanụ balance ya nye m ego ka ndị aka ka m gaa Zimbabwe je zụrụ ha my charger ọwụ na Zimbabwe owu naanị Zimbabwe balance ya my money ka m je ga goro na my charger mkpọkọrọ charger ahụ ka ị na-asị m balance a ga-ego ka ma chere ka m gbake na-ege nwaanyị ọma nnekwu ọkụkọ ọ sị na ọ bụghị ịkpaso iko oke ọkpa na-akpaso ya ugodi the problem ọ bụ mmebe ọ na-emebo ya n'ihu ọha ime ihe na-akacha ewute m na-agbanyeghị charger m ị bịara bịa tụfuo gị nọrọkwa n'elu ya kwere m ike mkpọkọrọ charger ewurichara ji nwata kpọọ ya mpi na agbịrịgba okpo gị lee chaja m na-akpọ ya mkpọkọrọ chaja chaja ị na-enwe ike inweta taịpụ ya ọbụla dị na tetilo chaja ahụ uche inweta chaja ahụ ihe akawachichala slippery chaja ahụ ya akawachichala ma gịnị ewute nwụ na I went to Tetilo myself gara gbemgbemgbemgbem gaa na shop one fine a na-ere my chaja na tetilo a na-ere my chaja na tetilo si guy chọrọ m charger na acha mmiri mmiri. You are pushing me to the wall. Yo nye m nke nwere isi black. Nye m nke plain white na ihe na-acha mmiri mmiri. Original o. You know I don't do something now original. I do Indonesia wetere ya charger Clara. Gasị m bịa nye gị ya. Clara imenwuru ya si Indonesia wetere ya. Abi no ọnọjọ ya ọnọjọ uche mere ngeji aga mba Indonesia ga wetere ya charger amakwala ma gị beg ya ọnọjọ ya tell him to treat me well biko were ya gbara treat me well were ya gbara ya ekeresimesi treat me well ka nga mba Indonesia wetere gị charger ihe ọkwado onye akarị n'okwu I am shocked Adam shocked ya was mba eno odiri ha n'ọnụ gị look at Zimbabwe iji charger m ga-wetere gị na mba Indonesia ndị prepared maka charger m ị ga-ama na adị m prepared adịbeghị m prepared esi m ga-adị prepared maka charger m aga m asụ tight ụmụ nwaanyị abịa look at you esi m ga-adị prepared maka charger m aga m agba glove eji akụ ọkpọ ị ga-ekweta na adịkwana nwere dị igo n'ụlọ ọ wee hụ that morning gị gbafuo
Anita, you trust me a now. na-ekele ọha na eze nwaanyị ọma Chaja m ji eme ọgọ. ama na ị gaghị asọpọtụ Evo. Igbo bụ Igbo mma mmanụ mgbede ọmanụ ka o si ada ebe unu nọ na ha akwadola ekeresimesi a anyị na ha adọla unu aka na ntị unu achị ịnụ dishi n'ike udo dịrị unu ya ọ dị Igbo mọrọ nze ma ọzọ ụnụ manụ ka anyị si emeje ịhụkwara na mgbede mụ na ha ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfụfọ ya mere nwanne gị ahụ ikpu gị ahụ yi gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya ziziri nke ọma bọbọ nkịtị na onwe ya nwoke na-enwe ndidi mami na wata ji asị gị aṅụ na ngwa maka na nke bụ mkpụ na-abịa na mgbede a anyị ga-eleba ya anya bụ isiokwu agbadoro ọkpụ n'ihe ndị kwesịrị ibu n'obi dịka agaje ime mmemme ekeresimesi nke afọ a ihe ndị kwesịrị ibu n'obi dịka agaje ime mmemme ekeresimesi nke afọ a mana ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ kedu ndụmọdụ ị ga-enye ndị mmadụ n'oge ekeresimesi a ime ekeresimesi sara ndị kọna 9 days chararam lee anyị lee Christmas today wụ 16th 9 days naanị ka ọ fọrọ ya sala ọkụ amami na agwọta ya adawazie Feliz na Lizard Feliz na Lizard ọ wetu esi agụ ya Feliz na Lizard ịma ịgụcha Feliz na Lizard nke ọzọ fọrọ afọ o dipendiziri skuul ị gara Feliz no fi die Feliz no fi die pam pam Feliz no fi die pam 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 Clara ihe ọwụ Feliz na dibịa Feliz na dibịa Feliz na dibịa ọ dị ego mana nchịkọta okwu bụ na Feliz na ebe ahụ Feliz nọ ebe ahụ o wee bụrụ ya ajụjụ anyị na-ajụ gị wee bụrụ kedu ndụmọdụ ị ga-enye ndị mmadụ n'oge ekeresimesi a gaa na Facebook kiriwe anyị live zibatara anyị ozi ya bụrụ ma anyị lọghachie anyị arazie ya bụ dara ka ọ dị dadara n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị oge ncheta ọmụmụ Jizọs na Bethlehem mana ụbọchị taa ọ bụzi oge mmemme oge ihe ọjọọ jabụba oge ekeresimesi oge ncheta ọmụmụ Jizọs na Bethlehem mana ụbọchị taa ọ bụzi oge mmemme n'oge ihe ọjọọ ji abụba gị mmadụ kpachara anya gị ekwe ekeresimesi na-ada azakwala ya n'ihi na ọbụkwa ekwe ọṅụ gị mmadụ kpachara anya gị ekwe ekeresimesi na-ada azakwala ya n'ihi na ọbụkwa ekwe ọṅụ ekwe ekeresimesi ekwe mmemme ekwe mpụ na arụrụ ala ekwe iri uju nye ndị na-emetighị ọkụ ekwe obi mgbafu nye ndị ihe ụwa na-atụ n'ọnụ ekwe ekeresimesi ekwe eji echetara ụmụ ogbenye ụwa na chi ekwe ekeresimesi ekwe ụmụ agbọghọ ji ere onwe ha peni na atọrọ ekwe eji ebute ọrịa dị iche iche site na mmekọ nwoke na nwaanyị ekwe ekeresimesi ekwe ụmụ okorobịa ji ama n'ọnya dị iche iche ebe a na-achọ ka adịghị ibe ekwe ekeresimesi ekwe ncheta ọmụmụ Jizọs Kraịst bụ ọkpara Chineke n'obodo Bethlehem n'ala Judea ma taa ihe ekwe na-akụzi abụkwa ihe anyị na-agba isi akwa adịghịkwa ebe ekere ya ihe anyị hụrụ n'ite abụkwaghị ofe ya bụrụ aghọtaghị ihe ekeresimesi a pụtara kpọmkwem kpatara na egwu na-akụ ọzọ ụmụ mmadụ a na-agba ọzọ ekwe ekeresimesi ekwe ike obere nsi na-enye ike nsogbu ekwe na-akpọla ndị na-ejighị obi ha aka ala mmụọ n'ike nwa ogbuagụ oge agaala mgbe m na-anụ ekwe ekeresimesi ma chịrị obi n'aka fukere fụjara wuliwe elu mewe mmakịrị oge agaala mgbe ekwe ekeresimesi na-echu m ụra tinye m na gbagharịwa na oke ndọga ugbu a ofu ebe ka m nọzi ka baba na-akpụ m isi na-agagharị m gburugburu mana ka m jụgodo na otu ajụjụ biko nnu na anwụrụ gịnị bụ ụdị ekeresimesi a ekeresimesi ọ pụtara gịnị ụfọdụ ga-asa mmịa dịka ụbọchị ncheta ọmụmụ Jizọs Kraịst onye nzọpụta anyị oke alright ọ dịkwa mma kpọtụ ka m jụkwa ọzọ o nwere mgbe Jizọs Kraịst gwara anyị ka o ziri mmadụ zie anyị sị anyị chetawa ụbọchị ọmụmụ ya uche ugbu agụwa ya ọkwa
onye hụrụ nga ọ nọkwa na Baịbụl ya gụpụtakwara m ya ma ahụkwa otu o ji dowe ọnụ kwuo ya ekwe ekeresimesi. Anyway, however, anyhow, asịkwa m na ọ dị njọ icheta ọmụmụ Jizọs Kraịst ogbu akwa cheta okwenye ya. Agha na-ekwe ha n'aka ọ bụ ka ala wee nwee ike dị mma. Ihe na-edochaghị m anya bụ ekpe ekeresimesi adamana. ekeresimesi ekpe ekeresimesi ọ hịọtụwala. ọ dawala kinkin gbemgbem. ọ dawala dum dum jim jim. onye ọbụla ebidola gbakere iwe ala iji mitie up. ọ dị egwu ekpe ekeresimesi. ekpe nrụrụ aka. ikpe asị. ọ dị ego. ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ anyị alọghachiela na mgbede a maka ya bụ ihe omume anyị bụ Mezie Obodo, bụ ebe anyị ga-anọ leba ya anya bụ ihe ndị kwesịrị ibu n'obi dịka agaje ime mmemme ekeresimesi nke afọ a. ya bụrụ na redio gị dị gị ebe dị anya na mgbede a, bukọta ya nso, gbalie ya elu, ghara anyị nke fọrọ. jee chaa akwụkwọ gị, weta mkpịsị odee bụ pen, dewe edewe, n'otuwa ya, dọtụwa ya dan, jọtụwa gịnị dan, chọọ akwụkwọ na mkpịsị odee dewa. ihe ndị kwesịrị ibu n'obi dịka agaje ime mmemme ekeresimesi nke afọ a, nke mbụ wee bụrụ ị ga-agbalị buru n'obi na ekeresimesi anaghị agwụ agwụ. amami na aghọta. ekeresimesi anaghị agwụ agwụ. a ga-enwekwa ya n'afọ ọzọ. ebe ọ bụ na ị ka dị ndụ, ekeresimesi ga-adịkwa. uche ụbọchị niile sef wee ekeresimesi. amami na aghọta. maka na osikapa ka a na-esikarị akwa ya ọ bụ na o nwere ụdịrị osikapa ị ga-eri ahụ ị na-eribeghị. ị na-eri osikapa ụbọchị niile. ma the funny part of it nwaanyị ọma, n'ụbọchị ekeresimesi ọwọ afọ na-amachi mmadụ. ịhụ dị nri, iri dị nri ọwọ, rice ọwọ a na-ekwuju ekwu. o nwere ndị ụbọchị ahụ mba anyị esi rice. amami na aghọta. na be m ana m esi ofe. ị ga-agbalị buru n'obi na ekeresimesi anaghị agwụ agwụ. agbacha nke afọ 2025, a ga-agbakwa nke 2026, gbakwa nke 2027. gbara na-aga. n'ihi ya ijiri maka ya ga-agbaziri ego you go pay. ijiri maka ya ganye aka na agba ọjọọ na mpụ na arụrụ ala dịgasị iche iche you go pay. ị ga-anata ụgwọ ọlụ ya ozugbo nụ. eme gị public assault, mee gị public embarrassment. ihe ahụ ọ na-achọ ya ahụ. n'ihi gịnị? ekeresimesi na-agwụ agwụ. ijiri maka ekeresimesi mee ihe ntị na-asọ nsọ, ị ga-akwa mmakwara. oke olu. amami na aghọta. ọ naghịkwa ara ahụ ihe eme gịnị ya abụọ. ọtaa ka i bidoro hụwa ekeresimesi na today. ọtaa ka i bidoro hụwa gịnị ekeresimesi. o teela arị na ahụ, o teela arị anyị bidoro n'ụwa maka Christmas. no be today. o tego. n'ihi ya ma ị hụrụ ma ịhụghị nke ị ga-eri n'afọ nke jikọlata onwe gị. jibe onwe gị uche o. ndịkwa na-ekwu sinsi gbara ru na afọ ị na ugbu a na oge ị na ugbu a, ekeresimesi dịgasị iche iche abịala na abịagharịa. iriela ntari imo, iriela ihe rie nke a rie nke ọzọ, taa anụ taa enwe nke na-ata akwụkwọ. o nwere ihe ị na-erifọbeghị? nke ugbu a ga-emezi gị ga-ama ya eriwe aka. mbanụ. o nwere ihe ị na-erifọbeghị? mbanụ. ị ga-abịa nnọọ jiri maka ekeresimesi ma heriwe aka. gbadokwa anya ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekwute. nwaanyị ọma gbadokwa anya, nwoke ọma gbadokwa anya. ama m na ọtụtụ ndị na-enwe ka o si wee wụrụ ha, mana jibe onwe gị. jibe onwe gị n'ime ụlọ. jibe onwe gị nke ọwụlọ gbara ha na just manage it. just manage it. gị ma bụ nwaanyị, ozugbo anyị batara ọnwa ekeresimesi awam, gị tụọ onwe gị n'elu wọrọ. gị tụọ onwe gị n'elu mee gịnị wọrọ. gị na-achụgharị chief n'azụ kparakparakparakparakpara, na-achụgharị honorable n'azụ kparakparakparakparakpara, na-epigharị new Owerri gị nwa nwe new Owerri na you get. ọ naanị new Owerri ka a na-adị akpa mkpamkpa niile ya sị ebe ahụ na dị hot. uche nwekwara other places na old Owerri a na-akpa mkpamkpa. ọ bụ naanị new Owerri. gị na-epigharị gbadokwa anya. ekeresimesi gị ọ ga-emekwa gịnị? ọ ga-agwụkwa. onye dịka ị chọrọ ime impress, who you impress? no amakwa m uche. afọ ọ na-aka ihe oriri. ebekwanụ.
afọ anaghị aka ihe oriri werekwa wayo n'ihi ya jirikwa ya nwayọọ Abeg. ọchụ ọkụ jikwa ala n'ọkụ n'eziokwu. gbadokwa anya depending on ego ekpukwala na onwe ya onye gwara gị ndị ụlọ mgbasa ozi Eko FM agbakwala gị ya na mgbede a ekeresimesi anaghị agbọ ma ị na-agbaghị nke afọ a ịgbaala nke afọ onye dị ndụ gbara ya mana ma ị na-agba ya dịka isi wee chọọ afọ na-abịa abịa nwere ike ime gịnị ịma mma ọzọ dịka ibe ya wee bụrụ onwe ka Chineke sikwa gọzie gị n'afọ a gba ekeresimesi agbazie ya nke ọma ama m na-aghọta afọ niile abụghị ma ị na-agbaghị nke afọ ehetere ndị motivation ehetere m ya mana onwe ka o si dapụtara gị na ihe na-esire gị na ike n'afọ a jikọlata onwe gị don't allow anyone to pressure you don't allow anybody to pressure you ọnọkwa na enwekwa ka o si wee dapụta ya ọ gara mma rijikwa ihe rijima ya ama very important rizi ihe ọfụma rijima ya ama ube gị eruola onye dị ndụ gbara first lụta ka m gwara gị gaa n'ihu nyekwe aka bụkwa ihe ọzọ ndị mmadụ kwesịrị ibu n'obi dịka agaje ime mmemme ekeresimesi nke afọ a ụka ọma nwaanyị ọma onye ukwu na onye nta ọha na eze na-ege m ntị ọzọ dịka ibe ya ka m chetakwara unu ị hụrụ ọnwa Jenụwarị ọ na-etekwa aka o tekakwa uche mana ya bịara gbata ime ekeresimesi ọ gbawara fim na-efe tuzi na mmiri na Jenụwarị 1st piam ya na-arị ka eju ya bịazie ka adọrọ brek piam ya na-arị ka eju bịajizie slow hit low ya na-agajezi kịkasịzi draiva gbapụ n'ọsọ nụ nke na-arịzi gbapụ ya si cherekwa o biko ejikwa nwa ya kwa ụgbọala nke ọnwa Jenụwarị anaghị agasị ike ọ na-agasị ike ya na-apụ ụkwụ n'ala apụje gị na-adọ ya jesie n'ike nụ ndịkwana ihe imege ya na uche gị bịa mata na n'ego ndị ahụ ị kwesịrị isefu na nke ị kwesịrị idoyi maka Jenụwarị gị bịara rie gị lelee anya n'elu gị lede anya n'ala ọnwa ka ekwana ihe ị na-eme ka ihe ị na-eme gbapụ ya na-arị ka eju ya na-arị ọ na-anọkwa ọdọ werekwa afọ uche ọtụtụ ndị na-ege anyị ntị werekwa ọnwa Disemba jiri marakwa maka Jenụwarị ka ọ ga-esi adị ọ bụrụ na Disemba na-adị otu ugbu a chekikwa Jenụwarị ka ọ ga-esi adị marakwa ka ị ga-esi emefu ego niile gị were ya wunye na Disemba gị were ya wunye eri n'ekeresimesi ego dis Disemba eri ego anyara ebe ọbụla ị gara ozugbo ị na-agaru vileji ezie gị iventi nke a gị gaa ga-efe ezie ego gị nke a gị gaa ịmakwa na ịkpa ya ego ezie gị nke a gị gaa ezie gị nke a gị gaa abịa gị na kọmiti nke a gị nọsi ike ịnọ ebe niile ịmakwa ka akpa gị ha marakwa nga ha o ama m na-aghọta gbadokwa anya burukwa n'obi na ọnwa Jenụwarị na-anọ ọdụ ọ na-arị ka eju ọ na-anọ ọdụ ọkwa ka uche gị dị ya o ka mara ka isi eri mara ka isi eme ahazi onwe gị mere njisi nwa Ada Clara ị ga-agbalị kwụọ m ụgwọ ahụ bifo anyị na uche m na oyi please agwala ọha n'ezi na m eji ụgwọ I don't owe please uche abeg what is this? You don't owe me charger Clara Nwokocha pay me kwụọ m that charger bifo anyị na-aba afọ ọzọ m ji ụgwọ ha uche icheghị na ị nwere ike ịhapụ chaja ahụ Jenụwarị gị ma ị ga-eji anata ego jafụ chaja m alịta ị na-akpapụ Maazị Nwokocha Clara go and bring my charger nye m my charger ọ gị kwụọ m ụgwọ ya uche enyere m gị chaja gị please ekwekwala ka ihe a bụ afọ ọhụrụ ọkweghụna ka m ji were nwayọọ na-agba gị ya ọ ga-abakwa afọ ọhụrụ ekwekwala ka ihe a bụ afọ ọhụrụ anya m na-ele ihe a Clara ga Indonesia wetere ya chaja ọ bụghị onye gwara gị Indonesia for this year oh my God Zimbabwe please nke Indonesia ka mma my charger wa African made Zimbabwe African made Clara should go to Zimbabwe jee zụtara m chaja m na-acha mmiri besides ego onye a ụgbọelu ahụ ala too much ewala hapụzie eti next year ma agbara gawa chaja m agaghị efene onwe ihe ga-eme chaja m fee next year look at you ọ rawakwa ahụ m eji kpọta my mother ọ ga-abịa ebe a ga-ehụ ya n'anya gị kpọtara m ma atụọra ya aka sili onye ji chaji imezura m ego nji zụọ even kọwara m ọmị ọmụ na gị ka a na-ekwu okwu ihe gbasara chaja Anita gaa n'ihu nwaanyị ọma na-akọwara m ọzọ dịka ibe ya o burukwa n'obi na ịnwụọ n'ọnwa ekeresimesi a ma gaa nwụkwala mmemme ekeresimesi ga na-aga n'ihu agụpụ onye ahụ asafụ ya ọ ga-ala ndị ga-eburu ya n'isi nyere anya gịnị maka ndị ga-eburu ya n'isi ndị nke wo ekeresimesi nke a na dia wudai
ebe ahụ ka ọ chọrọ ịkpọnwụ ebe ahụ ka ọ ga-abụ ọ ga na kpọpụ ọnụ ụzọ na ya chọrọ ndị ọ na-esenara akpa marakwa na enwe otu isi mega emega ma gị nwawo onye na-akwọ ụgbọala wụ draiva ị chọghị iche ka tọnụ gị ruo fururum enwe otu isi mega pịọm nwụọ ma gaa nwụla if you kpai you don kpai be say you don kpai ekeresimesi ga-agakwa gị ọ ga-agakwa n'ihu a na-emenu gbadokwa anya ejikwala maka ekeresimesi gị dọhigbuo onwe gị onwe ka isi koropo nwụọ ekeresimesi a ga-agba ya agba ama mme na-agwọta ekeresimesi agbachala ya tinyejara ama mme na-agwọta ejikwala maka na abala n'ọnwa ekeresimesi elimone pịom ịmapụla otu aka ị ga-adọhịkata izu ike na izu ezu ike ịnwa anwa mekata ihe a koropo nwụọ a ga-agba ekeresimesi ị hụrụ ekeresimesi a ga-agba ya agba agba ọbịa na-eji ụkwụ ebi ọkazi a chara eriri afọ gị nara gị wumbu gị ị hụrụ ekeresimesi a ga-agba ya agba ama mme na-aghọta a nara gị destini gị ị hụrụ ekeresimesi anya agbachala ya tinyejara anya ọmakwana onye a narala wumbu ozu akwa ya na-akpọ the time ị na-eri shawama anyị na gị so na-eri ya ama mme na-aghọta nwoke ọma enyi ọha na-aza pablo ị hụrụ ara ma tiwapụ gị ekeresimesi anyị agbachala ya tinyejara izuzukata ihe ị na-ezuzukata ndị uwe ojii gbagbuo gị kpawaghị gị nwụọ ekeresimesi anyị ga-agba ya agba gbazie ya ama ị hụrụ lasụ chikin ahụ aga m atarịrị ya nọ atachala m ya tinyejara ị hụtụla onye nwụrụ n'ụwa asị na maka na ọ nwụọna ụmụ mmadụ erila nri ozugbo a na-eti ya n'ala jirikwa ya nwayọ ị na-adọghịkwala ya na-agbakirikwa ala jirikwa ya nwayọ onye ọkpọ ụgbọala bọsị imo pịam ịkọ na ana pighi ịnọchiela gbii ọ chọrọ ịgbatacha ihe ụwa ịdọbụ krọs ọla ịma na breki n'etiti ụzọ chom were ike ụgbọala dọwa n'ụzọ pụọkwanụ n'ụzọ mba ma nwoke ga gị lee ndị kwụ na moto shift ha were isi nke gị ahụ tige saịdị ahụ if you kpai you don kpai ị hụrụ ekeresimesi anyị ga-agbakwa ya anyị ga-agba ya ma egene gbazie ya nke ọma gbadokwa anya gị bụ onye na-ana mmadụ ekwentị ama jide gị pịrịkọtọm ha ị ga-anọ n'ụlọ mkpọrọ anyị na-agba ekeresimesi anọrọ ebe ahụ kpụọ gị kodo kpụọ gị skin ị hụrụ ekeresimesi a anyị ga-agbakwa ya ama mme na-aghọta gbadokwa anya anwakwala anwa gị buru n'obi maka na ị chọrọ ime mmadụ mpres ọwụ ikekwe nne gị na-amanye gị Chijioke chetakwa na ị ga-azụtara m otu akpa rice gị na-ahịwa n'ihi ya gị zuwazi ohi ka ime mma gị impres n'ihi ya gị bụ nwata nwaanyị agbawazi akwụna ị chọrọ ime ya ọmọm impres hụkwara na Chioma na-agbazikwa moto mọmị gị na-asị gị chọọ rice butere ya o nwere ahịa o mepere gị o nwere ọrụ ọ mụrụ gị ụfọdụ ndị ga-ehụ aga m ejiriri iPhone ala Disemba aga m ejirila iPhone ala Disemba akwa onye a ji iPhone akwa nkechi nwere iPhone mama jikwara iPhone lekweghị lekwe nga a na-achara gị o rukwara na omume ndị nne oge ruola mgbe unu ga-eji agụ ma ọ bụghị ma mma onye ga-enye m ma ọ bụghị ma mma onye ga-enye m azụ ndụ onye ga-enye m rice onye ga-enye m binsi onye ga-enye m gị yọwa nkwa gbawa ego ị nweghị ike ịjụ ihe nwa gị ahụ na-eme mere o ji ebutere gị rice ka ebe isi weta ego n'ihe eji eziokwu eme ịma na nwa gị ahụ onweghị ahịa ịmụrụ ya onweghị ahịa imepere ya onweghị ọrụ ịmụrụ ya onweghị ọrụ imepere ya onweghị ka isi chọpụta n'ezie na ọ gachala akwụkwọ nweta ọrụ enwekwana ihe akpọrọ aha wụ ihe o ji aka ọrụ ga I dey do this one uche ya na-aga na wetin in the work ya eburu ya butere gị you as an irresponsible parent amaburu gị maburu na-aja eze ka a na-ekwula ka a na-akala gị gụwa ihe ọma na-emere m ọ dị ka ndị ga-erechi m akpụkpọ ihe dị mma na-emere m ọ dị ka ndị ga-erechi m edemede amami na-awụta ya dị ka ọ naanị ya gbadokwa anya
gị bụ nwaanyị gbadokwa anya gị bụ onye nna gbadokwa anya pressure ezikwala ụmụaka gị anaghị ekwuli ya na yeshi ebe afọ yeshi ebe abanye yeshi ebe abanye na-akọ akụkọ ifo amakwa ihe eji ekwu to avoid akụkọ sịrị anyị ga-agụ ya n'ụwa to avoid asịkwa this and that ụmụakwụkwọ ndị a na-akụji mmụọ na-ele m n'ọkpụkpụ kụjisia ọkwa ihe eji azụ akpụ ịma asị to before one is to before akwụ ya akwa sịtara ya sụgharị ha ka eleba na akọrịta gaa n'ihu nwaanyị ọma Anita enwetere m ya go ahead sụgharịgodi ya m soro you know there was 4 oh daddy akọdị egwu n'ogwu ebere ya ọchara anya gị ekwe ekeresimesi na-ada azakwala ya n'ihi na ọ bụkwa ekwe ọnwụ ekwe ekeresimesi ọ na-ada o imerime ụmụ ọ dawala gbarum n'ihi ya oke ọchịchọ na ndị uwe ojii na-ana 100 naira bifo eme n'anya nkirizi to 200 naira o ha achọwa amami na gwata maka na ekpe ekeresimesi adawala gbarum weta ego enye mere nji nọrọ na bọs Imo hụ ebe onye uwe ojii mepere ọnụ kwuo si give me my money oh ya akụ aka na bọs otu a si onye bọs give me my money Give him si azị gbakwa ihe ọjọọ kọna ego azị gbakwa ihe ọjọọ ego ya o azị gbakwa ihe nwere ihe ọ na-abụ mbịa m na-eti ya ka mkpu ọjọka ị hụrụ aka ndị uwe ojii na-anapụ ndị bọs Imo ọjọka ị hụrụ ihe a na-emezi ka ọrait ha ọjọka n'oge ekeresimesi ekpesịrị ịrụ ọrụ dịịrị ha ụfọdụ ndị uwe ojii o maka na enwere ndị ọma ya dị ọtụtụ ndị ọma o nwere ndị na-emebiere ndị uwe ojii ọrụ n'oge ekeresimesi ekpesịrị ịkpanye anya n'ala oge a mpụ na arụrụ ala ji eme rụọ ọrụ dịrị ha dịka ndị ọrụ nchekwa mana mba ọ wee ego give me enye gị ị gaghị ama ihe mege n'ime ala ahụ ụfọdụ bụ ndị atọrọ nọ n'ime ụgbọala ahụ ị gaghị emepe but ị gaghị eme bụcha eke ihe mege inside onye m ego go paper so pass nne-ele ha nne-ele onye uwe ojii no name ọ bụ dị na ọ dara asịrị wel dịka onye uwe ojii dị nnọọ ka otu onye agboro ọwụ gị hụ ha na-ana ego n'okporo ụzọ emeela anya nkristo 200 oh maka ekpe ekeresimesi ị na-ahụ ya ọkwa ịnacha ndị mmadụ ya ga iburu ya ga na-azụ ụmụ nke gị mana eziokwu chee na ọ ga-awa ọkụ itiwe na wọk ihe a wee gaa aka azụ ọ kọrọpshọn ọ maghị na konstitushọn Naijiria si na nwa ndị mmadụ gị na ego onye ọbụla na-enweghị satifiketi gị mee ya nyocha si ngwanụ inweghị satifiketi mana mgbe ọ jụziri na ọ gaghị enye gị ego gị si ya pak mgbe ahụ ka ị ga-echeta na o nwere iwu ji ya ka a na-ekpukwa na-eche ekikwa ka a na-ekpukwa na-emekwa gịnị na-eche ekikwa gbadokwa anya ihe emebigo mgbe elu bụ ala ọsa anaghị eji ntị anụ na onye uwe ojii nara aka azụ nwụta ọwụla na-akwọ ya satin cheki mara ihe mege especially this period uche corruption is a serious crime. Let us say no to corruption. Amami na wata a na-ahụta ya mgbe ahụ dịka arụ ugbu a ọ bụziela ihe nwanna na awamoni o mere onye uwe ojii ga-ejikọ obi ya pịa aka na bonnet onye bọs Imo give me my money right again ọ dị ego ezinụlọ abawo na ọgbaghara n'oge ekeresimesi a oke ọchịchọ jọrọ njọ ndị bụ nwunye erewa ọnọdụ ha onye nọrọ n'ebe ọ nọ ebe ọ na-anọghị na-agụ ya gị mmadụ kpachara anya gị ekwe ekeresimesi na-ada azakwala ya n'ihi na ọ bụkwa ekwe ọnwụ eji m n'aka na ị nụrụ ya nke ọma ekpe ekeresimesi ọ dawala azakwala ya o ọ bụ ekpe ọnwụ gị bụ nwoke na-ege anyị ntị na mgbede a akpọ gị na fon si guy lapụ na guy come na mango operation ụnụ ibu bọs Imo na-anara ndị mmadụ ekwentị azakwala ekwentị ahụ azakwala oku ahụ amami na wata gbadokwa anya otu ụbọchị monkey gogo market inogo ịma ụbọchị niile bụ nke onye ohi mana otu ụbọchị bụ nke onye nwe ụlọ datide ga-awụ ụbọchị nke onye nwe ụlọ mmadụ 2 months ga-ejide gị ihe iji bụrụ nwoke asụọ ebelebe egbuo ihe na-eju gị anya odogwu ike agwụ ya n'ahụ maka na atụgbuo dike n'ogu eburu ya gafee n'ama nna ya ijide onye ohi ike agwụ ya ọ gbakwa ume o
o nwere ike ikugbu gị mana ijide ya ike agwụ ya ya yọọ ị hụrụ gị nwa specialized n'itinye ndị mmadụ n'ihe ịkwa akwa n'ịrụ ọbụ ndị mmadụ otu ụbọchị ha ndị go touch you you go hear am ị ga-ebe n'olu dị high ị ga-akpọ nne gị kpọ nna gị ha ga-adị far from you very far ama m ị na-aghọta gbadokwa gịnị anya ị chọrọ ka ị cash out uche nwere ndị serela ọtụtụ anụwana m kọmentị ada na ụtọ ụlọ si du guy uche ekwe hụrụ dị December I must get money ọ chara acha a ga-egbute ụtọ ụlọ gị shadi so far as the money go enter si gịnị onye na-eme ihe ahụ rent buturu rent iji mfat otu anyị na-ekwu okwu ya rent ga-emega expire ịma many people rent ha ji eme expire ending of December yes many people otu aka rent ha dị mana rent gị buturu gị ga village na-eme giveaway gị ga village na-azọ kpata ozuoro ọra ego dọ na boot agbacha December January gị wụrụ landlord na village na-ekpokagharị bọọlụ niile gị gbacha time erula lawazie ụfọdụ ere wọchị ha ọ dị ego ihe ọzọ ị ga-ebu n'obi wee burukwa n'obi na ijiri maka mmemme ekeresimesi agbaziri ego you go pay ị ga-akpọrịrị ụgwọ ya ijiri maka mmemme ekeresimesi a ga were chaja mmadụ hide ya you must provide that you must provide that na wow for some people n'ihi gị bụrụ onye na-aga maka ekeresimesi kwụrụ chaja mmadụ chaja ị chọrọ iji achaji fonu gị n'ekeresimesi maka na ị nweghị original chaja slippery chaja sepụ aka enwe n'ofe tupu awọrọ gị aka mmadụ slippery chaja o nwere onye akpọrọ aha waterly chaja atọ ilu nkịrịka akwa agadi nwaanyị echie n'ọya ka a na-ekwu ọ dị ego gị jiri maka ekeresimesi ga-abụrụ ego you go pay ị ga-akpọ ụgwọ ya ị hụrụ ego ahụ ị gara aga gbaziri ị ga-akwụ ụgwọ ya you go pay agbacha ekeresimesi de onye nwe ego ahụ ga-abịa agreement is agreement sị gị ngwanụ hafọ a ị ga-akpọ transfer ka ị ga-agbara m transfer ka by cash kedu ka ị si akpọ ị ga-akwụ ya uche ọwụ naanị ego ma ndị ga-aga gbazi na ụgbọala ma ndị ga-aga gbazi n'ekwentị ma akwa ma wig burukwa n'obi na iburu ha ịgbazinahara moto ahụ buru ya na-aga eleghị anya ọfụma gị suo ya ị ga-akwụ ụgwọ ya enwe ndị na-abịa buru ụgbọala aga ziga villa aga mee one girl impress emenu mpompo na ndị enyi ya nwoke si na nna dekwekwa nke ọ gbaga aka mee gị vumvam moto a nwee ishu ya akwụ ụgwọ ya gaa n'ihu nye aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya na anaghị etili ya na-eti ya biko onye nwere ntị ya nụrụ ihe okwuchukwu na-ada na mgbede maka na okwuchukwu na-ada olu na-ada biko ị mara ebe ochi na-emetụta gị were nke gị marakwa na ekeresimesi a na-enyekwa mmadụ nsị a na-poison mmadụ nọ ebe ọbụla ị hụrụ gị rie gbadokwa anya ime onye chebiri gị n'ekeresimesi sị gị gara alọma mgbakwa akwa gị ama m na aghọta ịma nke a wee eziokwu agba n'aka na-anaghị eji enyo ele ya ụtọ dị ọjị n'ahụ na-egbu ya mana eziokwu o nwere ndị kemgbe ihe ji ha bụ na ịdị fa mana ị ga-alọta n'ekeresimesi gbadokwa gịnị anaghị ekwula gị na-enwe anya otu a uche ịma gị na-enwe anya most of them ị ga-anụ nothing dey happen eche na ime ihe amaghị na onwe ya ihe ịma uche ị ga nothing dey happen I go chop and nothing go happen gị jiri anyị o mere ndị na-eji anya ihere rie nsị ị na-eji anya ihere gị rie poison nothing go happen ihe ị ga-ekwusi nna anyị no dey chop gị jiri maka nkwu ugbe a na-agaghị eri a ga-asịkwa gị were ya rie let them say afọ ọtịta anaghịkwa anụ motivation afọ ọtịta anaghị anọ motivation ị hụrụ n'ọnwa ekeresimesi a na-enyekwa mmadụ nsị gbadokwa anya gị mgbe na-aṅụ nke aṅụṅụ gị mepe mmanya gị ga-ewe ya ọnụ gị pụọ ka ị gaa nyụọ mamịrị obile ị chere maka na otu ahụ ị na-eme nke ọma n'ụwa na onye ọbụla dịara gị happy na your friends niile obiọma dị ha na ị na-eme ọfụma kara ha ma ọ bụ na ị nọ the same level with them ọ bụ ihe ị chere
just like that. Nwụọ ya straight mba gị buru ya n'aka agba obile na-agba ya ha efila gị azim emecha bule gị gbadokwa gịnị anya nye nwụrụ na ka inwe ike lọghachie na Jenụwarị ka inwe ike lọghachie na Jenụwarị okwu Chukwu adaala ọ dago gaa n'ihu nye aka Anita Chidera Eze anaghị ekwule John the Baptist na-ekwu okwu n'oke olu ntị ọ dịkwa n'ọzọ dị ka ibe ya o burukwa ya n'obi ha n'izu ohi a ga-ejidekwa gị a ga-akụ gị duka otu a ndị uwe ojii ga-abịa nwụchie gị ọkwa kwuru ya ekpo na drọs gị ahụ ịzụrụ ọhụrụ anwụchie gị ebe ahụ awa gị ọtọ everything abịazie sazie gị n'ihu gị dị awe if you thief hand go touch you you know there will be duka gị nọrọ na nga mgba ekeresimesi there will be duka chetakwa o ka ị hapụkwa iche na ihe a oge ịhụnanya n'ihi ya izu ịga lee ogo mmadụ zu ala ọfụwa gị n'elu ogo ahụ izu in Africa we don't do that here a na-eji bitin na correct ohi you know amahịla ghọta izu ohi ejiri bitin correct anya n'Africa ebe a mana anyị anaghị ekwesị jungle justice no ọwa akụgodi gị ha handle ọgụ over to the police ga-egazie ntaramahụhụ gị ma na onwe gị maka Naijiria si wee kụrụ keesi akarịala nọ n'ụlọ ikpe bifo keesi gị na-eru n'ụlọ ikpe ị ga-ahụ ị ga-ebegode anya m o ruola ọnwa isii ị ga-ebegode gị anya m na Naijiria mụ na gị nọ n'ime ya ndị lawyers dị busy ndị lawyer ga-ekpekwa ikpe ahụ ga-agba ekeresimesi n'ihi ya ga-ahapụgodi okwu gị tutu ruo mgbe agbanyere ekeresimesi tupu abịa mee gịnị bịakwuwe okwu gị amami na aghọta ọzọ dị ka ibe ya wee bụrụ gị bụ nwaanyị burukwa n'obi na onye tụwara gị ime nwere ike ịgbahapụ gị laghachie agbacha ekeresimesi tụwa gị ime they will leave you behind. Emeka na Malaysia ọ bịawala a ga-aha gị behind. Emeka Mali Uche na Indonesia ọ lọtawala Uche Indonesia Anita na Morocco ama deceive oge lọta deceive oge mapasa gị daa gị mkpa n'elu tụwa gị ime na-agba gị trọs that 27th night anọrọkwa na-asa gị isi na-esegharị gị from shop to shop gị soro polo ya ya ewere iPhone ya nye gị gị chee na ime na-arrive gị chee na ijidela pablo n'aka jide kaki na-efegharị kaki ọ kawa abalị anwụke nwata echeta ọnwụ nne ya ị hụrụ ihe a niile na-ezuzugharị a na-akparị gị from shop to shop akpọrọ gị gebe agịsị babe I don't want to chop bread asị gị kedu nke ị ga-eri gị sọwa akpa ị na-erigodo ego ekeresimesi ọ ga-ebekwa anya m ego ekeresimesi ka ị na-erigodo for now iricha ego ahụ atụwa gị ime makpasa gị daa gị mkpa n'abalị olu gị ahịọ tụwa gị ime ha gị mgbe ahụ ka ị ga-amara na ịmụ nwa abụghị egwu nne na-agbara nwa 9 months ị ga-ekwetagodi na ọ na-eme 9 months ịma agbacha ekeresimesi Jenụwarị ihe dịka Jenụwarị 1st na-eru 15 ọ na-adịtụ hot n'ụlọ ụlọ na-adịtụ interesting mana ọ na-akpọtụ ụkwụ 20th 21st gị na-ahụ onye ọbụla esewe akpasa alawala m onye na-eji isi ụtụtụ ị gada ama ha mapụla pịa alarela village adịzie dry mgbe ahụ ka ị ga-amarazi na a na-enwe weather for 2 mezie pregnancy for 1 gị gaa na nke Pablo tụwara gị ime asị ụmụanụ ụzọ ọgwa gị o jiri abalị o soro frens ahụ n'abalị ahụ larịa to crown the whole thing ime atụwara na 2025 anaghị eji ọ na Febụwarị ka ị ga-anụwa ụtọ ya February March January ending ka ị hapụ ka iche na atụwa gị ime agba gị mgbe ahụ na atụwala gị ime ọ na-edekwa n'iru ị ga-ebido mawa mma na-aha baravara echee na ọwa ihe iri kọrọ na Disemba ebegere nke na-amụkwanụ mma otu a amaghị na iri juola ekeresimesi akpụ niile ị nyere na ending of January result akpọwa gbam ịkpọwazi ekwentị ahụ asị gị ọ dịla switched off ọnọdụ agbanwee ọnọdụ eme gịnị agbanwee ya ehu oge n'anya ahụ ọma ya bụrụ ihe ritere na gịnị ekeresimesi ya bụrụ ihe ritere na ekeresimesi gbadokwa anya anaghị ekwula gị na-aja eze gbadokwa gịnị anya ma ga-atụwakwa mmadụ ime dego pregnant gịnị a lot a ga-atụnụ mmadụ ime ayara mana gbadokwa anya ya bụkwala na a ga-atụwa gị mgbe ị na-adịghị prepared ọ naanị ime Uche ma ọrịa
yes ma ọrịa a ga-ekekwa ọrịa n'ọnụ egburu na ntụ n'ọnụ egburu na ntụ ndị bebigo and the off light izi ga-emere ji off light ịmaghị na infection alaala nwoke mmadụ n'iyi ma ọ gị nwa bụ onye nke nwaanyị infection atụtụrụla gị gbuo. You don't know. I am a shy guy, I am a shy type. nke m hụrụ n'ihe onyonyo Agala ebe ahụ Clara. masị gịnị Ihe ọmụmatụ. mgbe boy na-amatala erichala ọrụ ahụ so the boy agbeela ọkụzi ihe ọ kụrụ da gị gbadokwa anya ọ dị oke mkpa ọ sị ga agwụ mee shy type sị ya na mụnwa awụghị mee shy type Dịka a na-eji ọkụ. negative na positive na-agakọta ihe a gwara anyị na physics mami na aghọta si ebe ọ bụ na iwe shy type nwa wee shy type hapụ ọkụ ka anyị mara ihe anyị na-eme ana m alaiki ọkụ a na-asị gị agwụ mee shy type ego ọkụ ka nwa ihu gị ọfụma mami na aghọta nke na-aja eze mgbe ị na-erugharị n'ime infection ọ dị igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere ịkpọbata tinyeke n'ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ kedu ndụmọdụ ị ga-enye ndị mmadụ n'oge ekeresimesi a o ruo n'omume bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị gaa ebe ahụ gakiriwe anyị live soro ibe gị zibatara anyị ozi na Facebook ka anyị gaa n'ihu n'izu ọkpụkpọ oku. Alo mgbede ọma Mgbede ọma. Kewa ụja kele Chineke dakpọ. gaa n'ihu awụja Ọ na-akụtachala anyị ọja. Ịma m n'ichechi meeting na-alọta. Meeting anyị gara ije 6 eje Christmas 2026. okay Asị ka ngwa ndị mmadụ na ọkwa 25 December 2026. So onye gbuli onwe ya maka nke a. Onye na-emefu ihe na nke ya eme na nke ọzọ. Onye shiri tax nwa ya nọkwụwa ya nwụ tax. Gị shiri iti mefu na Christmas ke nwụọ. Christmas na juju adị ime ma ọ wụla echi. Ya mere onye ọla ga-eji nwayọọ. Ịmakwa ka ndị polisi ikwu ndị ebe ụzọ ọkpọla ọ ga-adị 300. Ọ dị ka ọkwa Christmas ka agba ahụ ihe. Adị m ọ nwere otu m ji nọ na moto sụpụ na-edeghị ihe onye moto ka enyi sị ọ ga-amebi a ga-ahịta ha ma ụdị mmadụ ọkpọla moto. So mụfụ anyị akpatakwa agwa ime ihe ụjọ. ndewo ya gaziere gị nọ awụja mgbede ọma Uchenna Clever gagazie Otokwu na redio Anita Ndewo. Clara mgbede ọma ekelele m Daalụ. onye gị na ya na-ekwu onye nnu na ya na-ekwu ma isi afọ na-abụ okay uche bifo ma ada n'ihu biko ka m nye otu infọmeshọn bifo m etibe ọnụ na ihe kwụ ọdịnala wee kwu ọ for security reason biko enwere ihe na-ebe na ndị POS gawanụ ntị onye ọbụla na-ede POS ya na-akụsi 6 o'clock ya mechie ya na-ejizi egbe na-anaga ndị POS ego agba breki uti meshin na moto na-akpọ ma ga-egbochi gị ngwa ego gị niile chikuo ya na ihe biko ndị POS biko information information is power biko onye chimekwuo maka aha aparaga na ka ihe nnojukakwanụ na ekeresimesi so onye ọbụla saa anya na mmiri ịhụla n'obodo ọrịa ọka ihe gbatakwara sekuriti so onye ọbụla ma ebe ị ga-aga ka anya gị mere mere ebe ị ga-aga onye gị na ya ga-aga ebe ọbụla ị ga-aga mee kreshọn enwe onye gị na ya so na-aga maka adị ama maka ihe Ọnịcha gọrọ posi asị onye mara asụ ya atụọ n'ikwu onye na-ama asụ ya atụọ n'ala ndewo ya gaziere gị ekeresimesi a bụkwana ihe ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Precious ehiri mmọsị mgbede ọma nụ ndị nke m kedu ka unu mere taa anyị dị mma ọ sị n'ikwu eziokwu na anyị na-eme ka ọchị na-atọ ya kwa ụbọchị ọbụla n'ọgụ uche na ọ gwala m si nchefu chaja ahụ na mbiko kene I will not ọ sị ọgụ uche na ọ na-ada ụmụnne anyị ndị nke nwoke na ndị nke nwaanyị bụ ndị na-akpa ya ego ịgba ekeresimesi nke afọ a ka ha nwee ndidi na ha egbula onwe ha n'aha ekeresimesi n'afọ ọzọ ka dịkwa afọ ọzọ ahụ ga-aka gịnị mma ọ sị udo doro anyị na ọ hụrụ anyị niile n'anya ya gaziere gị nọ Precious ehiri m ya bụ chere obi gị adala ụda na mgbede a ọ nọ ebe ahụ ekele m echimọdụ na-akpọ okay
aha nwekeze. So my brother, ihe niile kwuru na ọ ga-azụ onye nwere ntị ya gere. Ọwụ ofu okwu ka a na-agba onye ma n'ihe ya mụta ihe nọ na-akọwa. Ụmụ nwa na-ewepụta ohere unu na-edozi ọla disi kanselin. Ekele dịrị ụnụ nwa n'otu n'otu n'aha Jizọs. Mana ana m asị our Nigerian police bịara training school enye ha ọzụzụ. Ọ dị ka ihe azụ ha dị awụ otu esi eri bribe on the road. Ọ dawa ya nọwa ihe training nye ha kedu ihe ndị mapụta ihe mbọsọ ga-egbu ụzọ okwu awụ ịdị na bribe on the road. I will tell you how could you have from their training school. Ọ dị ego. Nwekwara ndị ọma ya. Ndị ọma nwere otu onye ọma ya dị na as far as police dey concerned. Ọ dị ego. Onye ọma onye nke nọ na road ọwọ na 300 naira ha daga na ọwọ na na-ete eke. Nnukwu. Gaa na the asị gị na bell wụ free. Ha ndị charger bell na 500, 700, 400 ha na-enye ya onye ka na-enye ego niile ndị a. Mana gị kwuo ya PPR ose ihe hụrụ ma nigide ya diziga ase onwe ya ga-eji egide ndị a one by one. You will not ọwụ gị hụ na gị bịa report so that you will be victim. My brother, ike agwụla Nigerian police ahụ training enyere ha dị mkpụkpụ unu ga-arụ ụzọ ja na tawara anyị bribe. Ndewo my brother. Ya gaziere gị nwoke ọmenyo ha. O wee bịara ya. Ka ọ dị anya ahụ n'ozi gị na mgbede a kedu ebe aha gị ahụ gara Sam Udani ọsọ uche na Clara mgbede ọma nọ biko kedụzi oge a ga na-enweta ụnụ na redio na mpaghara ndị ọzọ ọ sị n'ihi na ọ na-etekwazi aka ọ sị na isi mgbidi na-eweta ozi ya daalụ ya gaziere gị nọ amalitela ịrụ ya bụ ihe nke bụ eziokwu bụ na emeziwele ya asị gị nwee ndidi nwee gịnị ndidi oge na-adịghị anya ọ maka ọdịnamma ụnụ ọ maka ọdịnamma ụnụ na Rọshia isi Rọshia Sam isi hụ Rọshia ka ma ọ daa na ịnọ just na-aga na Facebook ma ị ga-mee ahịa download Garden app Radio Garden app ị ga-egekwa anyị ebe ọbụla ọsọkwa gị nọrọ na Jericho ị ga-egekwa anyị ebe ahụ gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị si n'aka Ọjị Michael ọsụche forget kwanada charger na ọ gwala gị na nke ahụ agago gịnị gara ọ si mgbede ọma nwaanyị ọma Chukwu gọziri akwa ya nwaanyị Chukwu gọziri agọzi ndewo na nke si n'aka James Nwakpo ọ si mgbede ọma Uche na Clara na Anita Eze ọ si unu mega ọfụma na unu jisi ike na nke unu na-eme ndewo ya gaziere gị nọ mgbede ọma nwoke agụ ndewo Otobe kelela nje Clara no problem. Samepa kelela. Ndewo. Wono muwa to peline ala December no go so ni. Ole ga ala de na bala. Ya no ga ko anya. Ko na po na me. Oyo bla ga mi. No shuka elu ya to la ko no go no wanne ke ke so. Ya o ko ti le ke po na. Na Manaba uja ngombe mana na mipri abala ai sere ho nda ho na December ko no bla ko oh ai ta ndewo ya gaziere gị nọ okago anya ahụ n'ozi gị na mgbede a ezigbote oyi m sapi isi ụmụ ọdọ amapụ okuku zibata ozi gị na mgbede ọsọ Uchenna na Clara mgbede ọma o na-adụ onye ukwu na onye nta si ha kọtụ ọkụ otu ha according to their size. Ya gaziere gị nọ Peter si ama okuku gaa n'ihu Clara n'aka si n'aka Okoye Anụlika Aṅụlika ọ sị ehurochi ọma no ọ sị na ya si ụmụ ojii wee na-esonyere anyị na ijisi ike ndewo anyị ahụ na nke gị nke iru ka anya ọmụ ọkwa ya ọsọ Uche na Clara na Anita mgbede ọma nọ my people with the highest vibe ọ sị hụrụ abịa na ya nwa na onwe ya ụbọchị niile wụ Krismas ebe ọ dị na ọ naghị eme ovu ya ya gaziere gị nọ nke iru ka ya bụ chere obi gị adaala ụda na mgbede a ọ n'ebe ahụ mgbe otu a gaa n'ihu nwaanyị nọ na di na-akpọ Kedu na Lori. okay Biko onye ọbụla ga vileji
na-ezi anya nwoke azụ nwaanyị nna gị na-ekele gị ebe ọ bụla ị nọ onye ọbụla nọga vileji na-ezi anya ihe agbagaghị ekeresimesi otu mkpụrụ okwu ezolela onye mara ihe onye agaga vileji na-ezi anya biko onye nwere ike ikwu na ọ bụ ojima ya gaziere gị original nwaanyị nọ na dị ọ dị ka enwere ndị fake one ya nke a kụchapụla ị ga-agbalị kpọghachi no ọkpara m nọ Lagos nwa m bi Aba ị maghị na ọ bụ enyi ya nwaanyị ka ọ dị anya ahụ n'ozi gị na mgbede a Romanus Fortune ọsọ ọhụrụ anyị niile n'anya na ya na-eme ụbọchị ya na-ama mma ọsọ Uchenna my namesake I love your voice ya gaziere gị no mgbede ọma Ọgụchela ndị otu ya mgbede ọma ndewo na ọ bụrụ nna m dịka eshiri dị m bụ mmiri akpọga unu ekwutachala okwu niile asị onye nwere ntị ya nụrụ amarịọkwa nne na nna ndị nụrụ etizi n'ukuziri enwe entatenment n'umega elilu n'ukwuru ha ga-abara anyị uru n'ihi na afọ bịaga abịaga ka dị ime and nwa ọbụla amala o nwere ezigbo fuchọ ga-ege ntị ọwụ enyi nwaanyị sị ka anyị bịatala n'ụlọ onye a taa ajọs ka anyị gaa letatị ya jụọ nwede enyi gị nwaanyị a iwe ebumnobi ya ka anyị gala ke ọnkụl today ọnkụl adịghị trọs eziodu ọnkụl ọnwa anya Emeka batara ọsọ anyị bịa na ọ chọrọ ihe n'ụlọ otu bifọ ga-ezi anya so ana m arịọ arịrịọ nne na nna ndị pastọ ndị kreditenụ ntị ha kụziere ndị na-eso unu n'azụ ọwụ ozugbo ndụmọdụ onye chọrọ ịchịkọta nwa ya ma nwee ọdịnihu dị mma ka onye nwe ngozi unu ya gaziere gị wee bụrụ ya nwa na-agba ihu Davis Nnaemeka ọ sị hụrụ n'oge ekeresimesi ndị mmadụ ga-ebido ha elewa gị tụwa gị all kinds of big name na gị mana onwe gị ma na-ebu ya odogwu ọ sị gị just cut your coat according to your size spend the power wisely na gị agala ebe ahụ gazawa odogwu na Jakarta mgbe ị na-ere ọkịrịka na Douglas thank you so much nwa na-agba ihu Davis Nnaemeka ya bụ uchoro obi ga-adala ụda ka ọ dị Igbo mụrụ nza ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala azakwala ya n'ihi na ọbụkwa ekwe ọnwụ gị mmadụ ọchara anya gị ekwe ekeresimesi na-ada azakwala ya n'ihi na ọbụkwa ekwe ọnwụ ekwe ekeresimesi Echo FM. It's the sound of the city. Echo 100.7. ọ kụọla kpọmkwem elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dọrọ onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuzdee abalị 16 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka mmalitekwawa okpu na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ n'ụlọ ọrụ na-ahụ maka nkesa ọkụ latrik bụ EEDC akọwala ihe mere eji belatatụ aka na inye ọkụ latrik n'ala Igbo ị ga-anụrụkwa na akpabio akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ sụrụ ike n'ala eburu ya gaa ụlọ ọgwụ dị na London ị ga-enwekwa ohere nọrọ na ndị uwe ojii emeela ka ọha na eze mara ụbọchị ha ga-amalite ha ijichi ụgbọala bụ ugegbe ojii bụ tinted glass ngwanụ tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ime ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga-anụ olu ya bụ mụ nwa n'onwe m Uchenna Clever Ọnụọha
ụlọ ọrụ na-ahụ maka nkesa ọkụ latrik bụ EEDC apụtala kọwara ọha na eze na ihe mere ogo ha ji enye ọkụ latrik gbaa gburugburu ala Igbo ji gbada na nso nso a bụ n'ihi ụkọ mmanụ gas bụ nke metụtakwara ikesa ọkụ latrik gbaa gburugburu ala anyị bụ Naịjirịa. Ọ bụ onye isi oche na ngalaba corporate communications na ya bụ ụlọ ọrụ EEDC bụ Emeka Eze bụ ya mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi ọ gbara n'anwụ n'ụbọchị taa bụ Tuzdee. Na ya bụ akwụkwọ ozi EEDC mere ka ndị na-amụ ọkụ latrik n'ala anyị mara EEDC mere ka ndị na-amụ ọkụ latrik n'ala Igbo mara na ha ma nke ọma na nke a emetụtala ọtụtụ ezinụlọ na azụmahịa n'ala Igbo n'ebe ọ dị njọ. Ha rịọrọ ndị niile na-amụ ọkụ latrik n'ala Igbo ka ha gaa n'ihu na-enwera ha ndidi na n'oge na-adịghị anya ya bụ mbe ga-alọghachi n'ọnọdụ ọ na-anọbu azụ ogbuefi. Obi iko n'elu na ahụ ọma jijiji ejidela ndị bi n'obodo Igbomina dị na kansụl ime obodo Ifedayo nke steeti Ọshụn dịka ndị ọkpa egbe bandit ji abalị bọrọ ụbọchị taa bụ Tuzdee wakpo ya bụ obodo gbuo otu onye ndu n'obodo ahụ ma tọrọ onye bụbu onye ọrụ kọstọm n'obodo ahụ gbafuo. Anya hụrụ ka ọ kọrọ ndị nta akụkọ na ozugbo ndị obu egbe a wụchara n'obodo ahụ na ha bidoro gbawa egbe n'elu ayara bụ nke were ha ọtụtụ awa bụkwanụ nke mere ndị obodo ahụ ji tapara n'ahụ aja ebe narị ndị bi n'obodo ahụ gbahapụrụ ụlọ ha ma manye isi n'ime ọhịa iji gbanahụ ntọrọ. Ka ọ dị, ndị uwe ojii steeti Ọshụn site n'ọnụ onye oti mkpu ha bụ Abiodun Ojelabi apụtala kwuo na nke a mere eme na ka ọ dịkwanụ na-ezigala ọtụtụ ndị uwe ojii ebe ahụ iji hụ na agbara ihe ọbụla dara kparakpatam kpamkpam. Onye ama ama n'otu pati African Democratic Congress bụ ADC bụ Kenneth Okonkwo agbarụọla ihu na nchabi ikpe ụlọikpe okpecha ọgwụ ala anyị bụ Supreme Court chabiri n'ụbọchị ụnyaahụ bụ Mọnde bụ nke kwuru na o ziri ezi n'iwu onye isi ala Tinubu ịkwụsịtụ Fubara na ndị omeiwu ụlọ nzukọ omeiwu steeti Rivers ọrụ ma kwupụtakwa ọnọdụ gbatagbata bụ state of emergency na ya bụ steeti Rivers. Dịka ọ na-ekwu okwu n'ụbọchị taa bụ Tuzdee, Kenneth Okonkwo kwuru na nchabi ikpe a ya bụ ụlọikpe okpecha ọgwụ ala anyị bụ Supreme Court chabiri ga-ewetara ọchịchị onye kwuo uche ya nke ala anyị bụ demokrasi ala anyị ihe mkpọbi ụkwụ n'ọdịnihu. Okonkwo gara n'ihu kwuo na ọ bụ eziokwu na onye isi ala Tinubu nwere ikike ikpupụta ọnọdụ gbatagbata bụ state of emergency mana na o nweghị ikike ịkwụsịtụ ndị gọvanọ na ndị omeiwu a gbasoro ụkpụrụ ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi wee họpụta n'ọkwa ọchịchị ọrụ. Onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio site n'ọnụ onye enyemaka ya bụ Kenny Okolugbo apụtala kwuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na ọ sụrụ ike n'ala agbụgbọrọ ya gaa ụlọ ọgwụ dị na London. Nke a na-abịa dịka a bịara hụ akụkọ nọ na-efegharị n'ọdọ nzirịta ozi soshal midia na onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio bịara nnọọ jiri daa gbirigidim n'ala amaburu ya gaa ụlọ ọgwụ dị na mba London. Mana ka ọ dị, ya bụ onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio site n'ọnụ onye enyemaka ya bụ Kenny Okolugbo ekpuola ha na ihe dị otu ahụ adịghị na akụkọ dị otu a na-efegharị bụ nnọọ okpokpo asị. Ndị uwe ojii ala anyị apụtala kwuo na ha na-ama amụma ịmalite ha ijichi ndị bụ ụgbọala bụ ugegbe ojii bụ tinted glass na-enweghị akwụkwọ ikike pamit malite n'abalị 2 nke ọnwa Jenụwarị afọ 2026 na-abịa abịa. Ọ bụ onye otimkpu ndị uwe ojii ala anyị bụ CSP Benjamin Hundeyin bụ ya mere ka ọha na eze mara maka nke a. Ya bụ Hundeyin kwuru na ihe mere ndị uwe ojii ji wee dala azụ kemgbe esi gbasara nke a bụ n'ihi okwu tinted glass ahụ nọ n'ụlọ ikpe kemgbe esi. Ka ọ dị, onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Kayode Egbetoku na-amasịla ọha na eze obi ike na ndị uwe ojii ala anyị ga-agbaso ụkpụrụ ziri ezi wee na-ejichi ndị dara iwu a bụ ndị kachiri ntị n'anya ụgbọala bụ ugegbe ojii tinted glass na-enweghị akwụkwọ ikike pamit.
ya bụ onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị rịọkwara ndị ọkpọ ụgbọala chọrọ akpụkpọ ikike tinted glass permit ka ha mee nke a site n'ụzọ ziri ezi. Na nke yikwara nke a, otu jikọtara ndị ọkaikpe ala anyị bụ Nigerian Bar Association maọbụkwa NBA n'aha mkpirisi bekee arịọla onye isi ala Bola Tinubu ka o jiri nnọọ nwayọọ kpọọ onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Kayode Egbetokun ụlọ ọdụ maka mmalite ha. Ọ chọrọ ịmalite ha ijichi ndị na-anya ụgbọala bụ ugegbe ojii tinted glass na-enweghị akwụkwọ ikike tinted glass permit. Ya bụ otu a jikọtara ndị ọkaikpe ala anyị kwuru na ya bụ mmalite ha onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị chọrọ ịmalite ha ijichi ndị bụ ụgbọala bụ ugegbe ojii tinted glass malite n'abalị 2 nke ọnwa Jenụwarị afọ 2026 na-abịa abịa bụ nnọọ ịma aka n'ihu nye ụlọ ikpe ebe ọ bụ na akapịachabeghị ya bụ okpu ọnụ n'ụlọ ikpe. Ya bụ otu jikọtara ndị ọkaikpe ala anyị gwara onye isi ala Tinubu ka o chetara onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị na ya bụ ihe ọ chọrọ ime bụ nnọọ nleda anya nye ụlọ ikpe. Ayigbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. A sị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ pụrụ n'ụlọ ọrụ na-ahụ maka nkesa ọkụ latrik bụ EEDC akọwala ihe mere eji belatatụ aka n'inye ọkụ latrik n'ala Igbo. Emekwara nke ịnụrụ na akpabio akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ sụrụ ike n'ala eburu ya gaa ụlọ ọgwụ dị na London. Emekwara nke o doo gị anya na ndị uwe ojii emeela ka ọha na eze mara ụbọchị ha ga-amalite ha ijichi ụgbọala bụ ugegbe ojii tinted glass. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ agagharịkwala agagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ dara ka ọ dị dadarara, n'ihi ya anyị mekwala ngagharị. Echo FM. Echo FM. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, asị ọta nkwebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ọkụ nyụọ wụsara ya ọwa. Ebe a ka anyị ga-achịkọlọta ya na nnọkọ anyị na gị na nke mgbede taa. Aha na-ekpukwa na aha na-akabụka ala wee nwee ike dị mma. Anyị enye na ya bụ okwu ndụmọdụ, onye ọ dịara jiri ya kpọrọ ihe, ọ dị oke mkpa. Chebiri anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke o jirizie nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi maka ihe emume anyị bụ nzukọ ome Igbo. Mana tupu ya eruo mgbe ahụ, anyị ga-abịa nnọọ bụrụ oche bufee n'aka Obodo sports chef maka ihe emume anyị bụ Eco Sports. Clara ngwanụ bulie akpa ka anyị lawa. Ngwa, let's go. Ka mkpọla goal ịma na mmadụ ụzọ. What do you mean? Amaghị m ụzọ m ji aga ma ya adọ ihe chọrọ ịkọwa. Let's go before I will change my mind. Ọ dị egwu. Na mgbede taa ndị unu nụrụ olu ha enweghị ndị ọzọ na-abụ eme nwa na onwe m Uchenna Clever Ọnụọha nakwa nwada nwoke ọcha Clara Palmer nke ndị Ekwe FM. Aneta Chidereze nọkwa n'ebe a, ya gaziere unu ndị ọma, ndewo.